abịakwana m ọzọ ọnkụl unu Kenechukwu okwu a na-agali ndị youths ndị nwoke geenụ m ntị bịanụ ka mụ na unu tụrụ ya geenụ m ntị ọ bụ na ebu nwoke and nna gị anọzi ya mebi ọ nwụrụ anwụ ma na ọ rapụrụ nne gị udo ọdụrọba dịrị nne ibe ihe eme bụ ị chọlụ ezigbo enyi nwoke chọlụ ezigbo enyi nwere ezigbo nna na-agwụ ya eziokwu ị na-amụta from ibe ọ na-agwụ ya then ife esie nne gị na nwoke ka ebu ife esie nne gị imewekwa n'ihe obi ịghọta gị naanị ibe ọ na-agwa gị na-ejeri ya ozi lọvụ nwanyị maka ofes lọvụ ịghọtago kaba arụ ụbụ na ị na-anụ ibe ọ na-agwa gị ịghọta ulu dị n'ihe erike one godo bụ na ọ ga-abụ gị n'anya na-eme gị ọfụma two bụ na ọ ga na-aga ọgọ ọbọ ịghọtago na-eme gị ekpelụ ọkwa ịghọta then jackpot dịzi na ya bụ na Chineke a na-aghazi gị n'ụzọ nke egodu ọ na-ebless gị ịghọta and ya na-amụta ibe maka ebe ọ first love bụ ihe ejizi ibe ịmụta ya wee tritie nwunye gị ma oge luo ihe anụ nwaanyị ma ndị be gị ma ụmụ gị ma enu ma ana iwele data ibe ịmụta na ịlọvụlụ nne gị wee tritie ebe ọfụma trust me ọkwa ịbụ uche a na-ebunye gị ọdụ deep ọ na-walk ibe ntraigolo ọ ndụmụdụ ibe a ọ na-walk more than 100% ọkwetago and ibe adị sure na ọnyanwa na-edu m ekpele nne m kpele m ya na ọgọlụ m ọnya na-edu m wee luo tata ọkwa ịghọtara and ndị amara m les ma ngwa aba bụ na ba uchebe niile bụ na nna m na nto n'aka nna m ọkwa ịghọtago dị so ọ na-walk 100% trust me ịghọta tụsa na ozi onye nweta ya tụsa anya maka ndị yusu na-edele enu ya ndị yusu anyị na-edele enu ya ịghọtago ndị Igbo ba na-ede enu ya ịghọta ngwa ọka wụkwa ọnkụl unu Kenechukwu ngwa ka ọ dịna nkarị eme another video nke ụmụ nwaanyị kwa mekwa extended version of the both videos ngwa ka ọ dịna